ji na potato agwọ cut or jigoto wole she chọ kishikwasa ji ahụ n'ọkụ ka o yeto ntakịrị before gị add ya potato na plantain gị. Okay, nri a na-atọ ụtọ ọ na-atọ ezigbo ụtọ, ọ dịkwa mma n'ahụ. Okay, ishie tikwasa onions, tea, maggi, blend your pepper, tea your crayfish. Ihe ọ wụrụ ji chọrọ iji eshi nri a, mmanụ nri gị shikwasa ya. O yeto ntakịrị gị adịzie that plantain gị ya na-amarishi deji na-amarishi ka ọ na-enye ya that porridge. Ihe awa azụ nọ bụ na freezer before, mackerel fish, mackerel azụ, iperishe ya perishe ka ọ dị nte adịkwa ya n'ime ya. Okay, aka ịhụrụ nchụanwụ, ijiri nchụanwụ shie nri, ị ga-ekwete adịa ya ogo because nri awo nri high energy, high vitamin gị na-agwọ the tin. Mụọ na like ji agwọrọ ka ọ na-adị obere mmiri mmiri ụta nka mụnwa shi like ya shie nri a mata